Venerable Diocese Chin, Bubu Clerical Senior Secretary in Aguata Diocese, Koka Anglican, Abrugonye Chiri Archdeacon. Tabu memebo nke mere na Advent Ordination nke Deacon na ndị Ukochukwu na St. John the Divine Church Oko na Kasolurumba North na Anambra State. Anọrọ ka mere Ordinance Chijioke anya achọ mere ya Deacon. Reverend Chibuzo Anene, Chike Ezobi, Silas Ezokafọ, Ikem Stephen, ndị a niile bụ ndị echiri Ukochukwu. Kene Chukwu dị gara ebe ahụ wetara anyị akụkọ. Mmemme ahụ nke emere na oge Advent Ordination nke Deacon na ndị Ukochukwu bụ nke emere na St. John the Divine Church nke dị n'Oko n'okpuru ọchịchị Urumba North bụ nke gosipụtara ime Ukochukwu nyegara Chijioke anya achọ Deacon nke emekwere Reverend Chibuzo Anene, Chika Ezeobi, Silas Ezokafọ, Ikem Stephen, emekwara Reverend Nna Ekwe Nwachukwu yana Ọnụọra Nwabunike ndị Ukochukwu. Na oge ọ na-eme mmemme ahụ, Anglican Bishop nke Aguata Diocese, Right Reverend Samuel Ezofo gwara ndị Ukochukwu ahụ ịnabata mmụọ nsọ nke ga na-enye ha ikike ịlụ ọlụ ha site na inwe okwukwe na ebe onye nzọpụta Jizọs Kraịst nọ. Bishop Ezofo chetakwara ndị Ukochukwu ahụ mkpa ọ dị ha ike ajụ n'ume ị na-agụ akwụkwọ nsọ yanakwa inwe mmụta na ihe ahụ ga-enyere ha aka na oge ọlụ ha. Na oge okwuchukwu ya, Venerable Akajiakụ Chukwuọcha gwakwara ndị ahụ emere Ukochukwu ka ha na-agba mbọ iwetara ndị mmadụ ọgwụgwọ site na nkụzi ha na nkasi obi ha na-enye ndị ha na-echekwa. O kwuru na ọtụtụ ihe ahụhụ bụ nke jupụtara na obodo anyị bụ Naịjirịa ma kwukwa na ihe ahụ niile si na aka ndị ọchịchị. O kwusikwara ike nyegara ndị ahụ emere Ukochukwu ị na-egosipụta okwukwe ha oge ọbụla ma na-alụkwa ọlụ ha ka o si kwesị dịka ha si efe Chineke ma jikwere ndụ ha na-egosi ndị ọzọ ka ha ga-esi bi ezigbo ndụ. Na oge agbara ha ajụjụ ọnụ, Venerable Diocese Chine yana Reverend Chibuzo Anene kwuru na ha ga-eji mbunye enu ahụ ebugoro ha wee na-achụ nta mkpụrụ obi ndụ mmadụ na ebe Kristi nọ ma gụnyekwara ị na-emetụta ndụ ndị mmadụ na-ebi. Site na Oko, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.